Akwụkwọ abụọ nke Sọl isi nke abụọ. O ruo, ka nke a gasịrị, Devid jụrụ Jehova ase, sị, M ga-arịgo n'otu n'ime obodo Juda? Jehova wee sị ya, Rịgoo. Devid wee sị, Olee ebe m ga-arịgo? Ọ sị, Ruo Hebrọn. Devid wee rịgo n'ebe ahụ, ya na ndị inyom ya abụọ kwa, bụ Ahinoam nwanyị Jezril, na Abigel bụ nwanyị Nebal onye Kamel. Ndị ikom ndị ya na ha nọ ka Devid mere ka ha rịgota, nwoke ọ bụla n'ụlọ ya, ha wee biri n'obodo niile nke Hebrọn. Ndị ikom Juda wee bịa tee Devid mmanụ n'ebe ahụ ịbụ eze ụlọ Juda. Ha wee gosi Devid, sị, Ndị ikom Jebesh-Gilead bụ ndị liri Sọl. Devid wee zigara ndị ikom Jebesh-Gilead ndị ozi, sị ha, Ndị a gọziri agọzi dịrị Jehova ka unu bụ, na unu emewooro onyenwe unu bụ Sọl ebere a, unu wee lie ya. Ma ugbu a, Jehova meere unu ebere n'eziokwu. Ọzọkwa, mụ onwe m ga-emeghachikwara unu ezi ihe a, n'ihi na unu emewo ihe a. Ma ugbu a, ka aka unu dị ike, bụrụkwanụ ndị dimkpa, n'ihi na onyenwe unu bụ Sọl anwụwo. Ọzọkwa, mụ ka ụlọ Juda teworo mmanụ ịbụ eze ha. Ma Abna nwa Nea bụ onyeisi ụsụụ ndị agha Sọl nwere, kuuru Ish-boshet nwa Sọl, mee ka ọ gabiga ruo Mahanaim. O wee mee ya eze Gilead, na nke ndị Ashuraịt, na nke Jezril, na nke Ifrem, na nke Benjamin, na nke Izrel niile. Ish-boshet nwa Sọl gbara ọgụ afọ abụọ mgbe ọ malitere ịbụ eze Izrel. O wee bụrụ eze afọ abụọ. Otu ọ dị, ụlọ Juda sooro Devid. Ọnụ ọgụgụ ụbọchị Devid bụ eze ụlọ Juda n'ime Hebrọn wee dị afọ 7 na ọnwa 6. Abna nwa Nea na ndị ohu Ish-boshet nwa Sọl wee si na Mahanaim pụta ruo Gibiọn. Joab nwa Zeruaya na ndị ohu Devid wee pụọ zute ha n'otu n'akụkụ ọdọ mmiri Gibiọn. Ha wee nọdụ, ndị Devid n'otu akụkụ ọdọ mmiri, na ndị Ish-boshet n'akụkụ nke ọzọ nke ọdọ mmiri. Abna wee sị Joab, Biko, ka ụmụ okorobịa bilie, mee ihe ọchị n'ihu anyị. Joab wee sị, Ka ha bilie. Ha wee bilie gabiga n'ọnụọgụgụ, mmadụ 12 dịrị Benjamin, dịkwara Ish-boshet nwa Sọl, na mmadụ 12 n'ime ndị ohu Devid. Ha wee jide, nwoke ọ bụla jide isi ibe ya, wee maa mma agha ya n'akụkụ ibe ya. Ha wee dakọọ n'otu. E wee kpọọ aha ebe ahụ Helkat-hazurim nke dị na Gibiọn. Agha wee dị ike nke ukwuu n'ụbọchị ahụ, e wee tigbuo Abna na ndị ikom Izrel n'ihu ndị ohu Devid. Ụmụ ndị ikom Zeruaya atọ nọkwa n'ebe ahụ, bụ Joab na Abishai na Asahel. Ma ụkwụ Asahel dị mfe n'ịgba ọsọ, dị ka otu n'ime mgbada nke dị n'ọhịa. Izrel wee chụọ Abna n'azụ, Asahel wee chụọ Abna n'azụ, ma o sighị n'iso Abna wezuga onwe ya ije n'aka nri ma ọ bụ n'aka ekpe. Abna wee ghaa anya n'azụ, sị, Ọ bụ gị bụ nke a, Asahel? Ọ sị, Mụ ka ọ bụ. Abna wee sị ya, Wezuga onwe gị n'aka nri gị ma ọ bụ n'aka ekpe gị. Jidere onwe gị otu n'ime ụmụ okorobịa, chịrị n'onwe gị ihe ya ị ga-alụta. Ma Asahel ekweghị isi n'iso ya wezuga onwe ya. Abna wee sịkwa Asahel ọzọ, Si n'iso m wezuga onwe gị. N'ihi gịnị ka m ga-etigbu gị ruo ala? M ga-esikwa aṅaa weliere Joab nwanne gị ihu m? Ma ọ jụrụ iwezụga onwe ya. Abna wee were isi ube ya tie ya n'okpuru ọgịrịga ya nke ise. Ube wee pụta n'azụ ya, o wee daa n'ebe ahụ nwụọ n'okpuru ya. O ruo na ndị niile ndị bịaruru ebe ahụ, bụ ebe Asahel dara nwụọ guzoro. Ma Joab na Abishaị chụrụ Abna n'azụ. Anyanwụ wee daa mgbe ahụ mgbe ndị ahụ bịaruru ugwu nta Ama, nke dị n'ihu Gia n'ụzọ ọzara Gibiọn. Ụmụ Benjamin wee chịkọta onwe ha iso Abna n'azụ. Ha wee ghọọ otu ụsụụ, guzo n'elu otu ugwu nta. Abna wee kpọọ Joab oku, sị, Ọ bụ ruo mgbe ebighị ebi ka mma agha a ga-eripịa? Ị maghị na ilu ka ọ ga-adị n'ikpeazụ? Ruokwa ole mgbe ka ị na-agaghị asị ndị gị ka ha si n'iso ụmụnne ha laghachi? Joab wee sị, Chineke na-adị ndụ, ọ bụrụ na i kwughị, n'ezie, mgbe ahụ site n'ụtụtụ ndị m ga-arịgoworị, nwoke ọ bụla site n'iso nwanne ya. Joab wee fụọ opi ike, ndị ya niile wee guzo. Ha achụghịkwa Izrel n'azụ ọzọ, ha ebughịkwa agha ọzọ. Ma Abna na ndị ikom ya jere ije n'Araba abalị ahụ niile. Ha wee gabiga Jọdan, jee ije na Bitrọn niile, bịaruo Mahanaim. Joab wee si n'iso Abna lọta, o wee chịkọta ndị ya niile. Ma a gụkọtara ndị ikom 19 na Asahel ndị na-adịghị n'etiti ndị ohu Devid. Ma ndị ohu Devid tigburu ọgụ ndị ikom 18 sitere na Benjamin na n'etiti ndị ikom Abna, ha wee nwụọ. Ha wee bulie Asahel, lie ya n'ili nna ya nke dị na Betlehem. Joab na ndị ikom ya wee jee ije abalị ahụ niile, ìhè ụtụtụ wee pụtara ha na Hebrọn.